Nu pierdolę habitat. Ezenwanyi. Nne na-azụ ọra. Nne baba dudu. And amakwa n'aka. Who they challenge you? They say this year no gree for anybody. No gree for anybody. Shebi some pastors say Ezenwanyi no dey work. Man ị na-agbiri ha film ha na-enene. Ezenwanyi. Onwekwa ihe nyiri go omume nothing. Nothing is too difficult for you to do. Ọgụnwa nwaanyị na-azụ ọla niile. Nne na-enye ụmụ ya nri. Ezenwanyi. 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 Awonye? Oh, Mazi Oti. Oti? Batawa no Mazi, Batawa. Oh. I just greet my Ezenwanyi. Nka ina jazi otu a udo dị kwa Mazi. What is going on? Ezenwanyi. Nsogbu adịgokwa. Nsogbu adịgo. N'ebe nọ ya. While I'm still here, none of my people shall have any problem. Kedu ihe nsogbu gị? Akwa Nneka nwa Maazị Okoro. Na mụ na ya nọ n'ime ọhịa richa ọrụ. Since that time, my odogwu no really work. That's why I come Ezenwanyi. I beg help me. Ezenwanyi. Ikwu gịnị n'ọla? Mụ jụọ ya ajụjụ. Ezenwanyi. Ezenwanyi said I should ask you, where is your wife? Why do you leave your wife and go for neck each year? Erikwa n'ofe ọgbọnọ, eri ọha. Erikwa n'ọgbọnọ, erikwa n'ọha. Kwesịrị ike maka o si adị na Ezenwanyi. Ezenwanyi. Ọ gara m na ahụmasị, ọnwụ na mmụma mee. Ị na-anụkwa Ezenwanyi? Ọnwụ na mmụma. Ezenwanyi. Ọ mara m ọnwa. Ịma na onye echichiri nna ya. Onye ochichi ya atọkwanịrị ofe egusi. Atris nke a na-agba mmemme nke a na-enye ya nri. Ezenwanyi. Kwere nunu na ọkụ ya. Ezenwanyi may understand. Ana m anụ. Okay. Where did you do it? Is it on the road or inside the bush or inside the river? Where did you do it? N'ime ọhịa. Hey, Ezenwanyi. Along Okafọ. Oh. Okafọ? All the way from Lagos to Okafọ? What a far place. What a far place in Nai. Ka I gwa Ezenwanyi ka ma anụ ihe ya. Oh, Ezenwanyi baba did. Nne na-azụ ha. You know, say there is nothing I will ask of you that you will not give me. Ezenwanyi. Zemozi send me message. I'm yours. Anamanu. Okay. I can hear you, Ezenwanyi. Okay. Now, Ezenwanyi said I should go and assess you. That I should go and assess you. Ka amarakwa how heavy ọ dị. Ka amarakwa ma ọ na-arụkwa ọrụ. Ezenwanyi adịghị okwu ugboro na-abụ. Okwu ha na okwugo. Once she said, she has said it. Okuredi, do you want your problem to be solved? I'm not here for a joke. I'm doing the work of the boss. So there is no room for argument. If you want your this thing to be checked, or you pull off. Iputano. Iputa. No, that I mean, I try by you. I'm Ezenwanyi. Ezenwanyi, I'm man. But Ezenwanyi had proper. What they proper? Nai. Only Joe Kakio, your pull off now. If you tell them you go and check you. Oh, yeah. If you will leave Tago to look at. Move this one first. What I do is, I take care of him. I take care of him. I take care of him.
ọgịnị onye nwe ya chekiwe eze nwaanyị ị ga-egbu m egbu eze nwaanyị nwayọọ nọ eze nwaanyị nwayọọ ọ na-arụ ọrụ ọ dị ka ọrụ agụ ọrụ eze nwaanyị ọrụ agụ ọrụ ọ bụrụ ego obere obere ọ bụrụ ego obere obere eze nwaanyị ọ bụrụ ego obere obere eze nwaanyị oh eze nwaanyị restore ya eze nwaanyị restore ya restore ya restore ya eze nwaanyị restore ya ọ na-arụkwa ọrụ ọ na-arụ ọrụ akwa ọ na-arụ ọrụ ọ na-arụsi ike ọ na-arụsi ike ana m afịa na mmụọ na-afịa na ife ana m afịa na mmụọ eze nwaanyị na-arụ ọrụ ya ọkwa eze nwaanyị a na-azụ ọra eze nwaanyị nne na-azụ ọra ọkwa inwetago onwe gị so ichie na ị nọ n'ọnọ eze nwaanyị si m gwago ị nọ n'ọnọ gị bịakwa bịa savisi ego ya na the gods service ego ya the gods na service gị ya kwụrụ chi I'm a married man. You are a married man. Or you chọrọ ka nkanta gị na-arụ ọrụ no anything a na-eme with the spirit onwe mmadụ nwere ike itinye aka eze nwanyị you don't tell what I don't do wey konji don dey hold me how with this one na eze nwanyị I'm okay ụbọchị ọzọ bịakwa anyị eje nnekwu ya ọrụ eze nwanyị